Papa Shaw nke na-eme Udo dị na. biko kedu ife na-enye gị obi aṅụrị? Obi aṅụrị ọ dị ọtụtụ mana nke kachasị nke bụ obi aṅụrị nke na-esi n'ime mmadụ na-esi n'ime obi apụta maka na ihe ndị ọzọ ndị a na-egasị mmadụ obi aṅụrị nwere ike epụta echi ma mfụzi ya ya bụ na obi aṅụrị gị aha na mana ọ bụ na obi aṅụrị gị na-esi n'ime gị apụta ọ ya bụ obi aṅụrị kachasị obi aṅụrị nke m na-esi n'ime apụta n'agbanyeghị ihe ndị ọzọ m nwegasịrị na-enye m obi aṅụrị. Mana obi aṅụrị a na-esi n'ime gị apụta ke onwe ife na-agwa onwe gị ka onwe ife ọzọ ị na-eme ka obi aṅụrị a pụta ọ ịfụ na onwe gị n'anya na ịfụ onwe gị n'anya onwe gị atọ gị ụtọ ịghọtago ịfụ n'ụwa n'agbanyeghị ihe ndị niile na-aga n'ụwa onwe gị atọ gị ụtọ na olileanya ihe ndị ị nwere ka ga-eme eme ihe ndị a ineche ya anya fụkwana ihe Chineke megoro n'ime ndụ gị ọ na-enye m obi aṅụrị. Nsogbu adịrọ. Biko gwa anyị afa anyị na ebe isi. Afa m bụ Okechukwu Ikedinachukwu John. Mụnwa si Enugu steeti Ukehe na Igbefufu Local Government Area Enugu steeti. Biko Ikedinachukwu ndị Igbo si na afọrọ ka e mere eme ka afọ. Ọ ife ọgụ. Daalụ sọ.